Today we're going to learn some affirmations that we can teach our children. I teach my children this, and I want you to join us and learn what we learn. Now let's go. Esiri m ike. Amara m mma. Obi siri m ike. Ana m asọpụrụ Chineke. Ana m asọpụrụ mmadụ. Amara m mma. Amamihe. Abụ m nwa ọma. Enwere m obi ọma. That is our affirmation for today. Did you enjoy it? Please say with your children, aha m bụ Princess Enyinna-Okoro nke si n'Igbo dị mma, ebe anyị na-akụziri ụmụaka na ndị ka na-ebido asụsụ Igbo ka ha ghọta ya.